na okwu zikwala ike o. Okwu anyị na-akwado ike kịta, okwu asịrị ezigbote ike. Mana amarọ m ka m mesite ihe ọnụ without ime gịnị, ime ka ndị be anyị nwee idea n'ụdị ha. Because na enwere ihe ndị be anyị mụtara ọfụ, especially our young ladies, enwere ihe ha mụtara ọfụ. Bido na wepụwa aka enwe n'ofe kịta tupu ọ ghọọ aka mmadụ. Bido na wepụwa aka enwe n'ofe tupu ọ ghọọ aka mmadụ. Kedu ihe a chọrọ ikwu na vidiyo nwa? Biko ka ị na-ajọ ịnụ asị m eke necha m onye ọbụla. Biko tupu anyị aga n'iru, aka mbụkwa nwanne ụlọ nwoke onye na-aga agbasa ozi ọfụma. Biko ọ bụrụ na ị subscribe, kabarụ subscribe na nwa channel. Biko tii comment gị na comment section, and also don't forget to like our videos. So this video kita is all about an influencer no Abuja. Influencer na Abuja. Ya na enyi nwaanyị wee mata, na one lady wee mata. Amụrụ m ihe ndị be follow n'aka influencer. My short video post on this channel. In the short video, the short section of the video, a post to maybe once a lady nasina, the mother nasina marriage aboro an achievement to women. Mona deep down themselves, I'm on a marriage beginning, a very big achievement for them. Oguwani bukwana dia. Bible Jerusalem on the last day na umwani iri. Yana azu from work azo kaza so safia. This is exactly what is happening. Manande ba are not paying attention to the bigger picture. Now, influencer na this lady ma. Amatana you one day the girl may call credit ya go weleza phone influencer body. Ndi piki akucha influencer we sinazo. We convince nyana die we na apase na apama na WhatsApp. The influencer we convince the girl also na habudi. Ndi ano ha bulukwa na anu mpama ti ya ka habudi. Kede ha ine ko mo nje boy anu mpama. Influencer ti ya ka gwagigi hapudigi. At the end of the day na agbazi na influencer be adi na wadigi. And I also have to blame the man, okay? He mess it up a big time. Now, after Mba calls the influencer out, the man wear that chi because Ochoro ka dioku we escalate further. So the woman we na ajozi asia 3 million ibinye iboro influencer. Is there a written agreement? Because no na influencer is not ready to pay that 3 million. Ibinye ge influencer, you don't know any na influencer. Oblogo ya kuda money. Because he got involved one yamankwe. Oh ya sina gini ya na abu na emego. Just like here Pastor Chris na Doris na ejigine. Ibo onya dala. So all those things be anabu ine anya as a man. You chant to go from and the woman self da kwali believe nke. Kiti ifu gi influencer mege. Una na advice from ndị na-achọ ihe. Kono na advice from. Bika chọrọ m igbu n'oge. Nke na the full gist unu gechazia. Ihe ọbụla ịghọtazikwa na dị okwu tinye na comment section ka anyị nwere mgbe ọzọ. Bye. Onye gwara azụ eru ala ọ chọọla mmiri apịtị. Influencer. Wanka nwekwa ka ọ dị. Mana ọ na-adị mma na katasị ihe mmemme ya bụ n'ọnwụ mmadụ. Mana ọ bụrụkwa ọnwụ mmadụ a ga-ejikwa ya wee mụta ihe. Umunne m story long. You see my gender. Fear who no fear them. Ana me ekwu ebe a na-ekwusi ike. Every woman needs money. Just oruro 1% women ụmụ nwaanyị ibe mbụ ndị nwere ihe a na-akpọ integrity. I said it. Yes. N'idiri ego inuru di gị na influencer map ịnakata n'ọwụ ndị gị na di gị na-akpa nkata credit gị agwụ iwezie phone gị kpọọ ya nweta di gị ebe a then ọ mana di gị bụ ya contract Jehova n'isi wee gbasara m nwaanyị ọbụla likely nwoke hapụ ya na-ezuzu n'ihu akwụkwọ. I don't need a man. Mana onye ge nara onye ge nke nara tida nye nke ratida aga m ejedebe aka m ejedebe because he na fight kita abaka the lady bakwa bie amuchi na eji m the man na am the lady babia ndo okwu abụzi okwu ebe ọ bụ na ọ dị go to because onwe ndị gwọrọ ọgwụ ka my gender so the family adiga aware akpogo family fees January 17th. Oga anata akpọ ndị be nke nwaanyị akpọ ndị be nke nwoke we serve then analyze ya yibo
ka e wee nwekwe peace wike bata na the family oye ngwaro the man gwakwa the flenza and my eyes on them one more movement again because isi akita ina asi ya bia achọ me ga further just here be analyze. I have not posted anything since morning okwu aka iji nwaya na aba mana things dey happen you see this life gekwa m ntị nwaanyị aha achụkwa nwaanyị ibe na di o nyabakwa agha na ntị ọkwa ifuru nwaanyị di gị decide ya taa na ọchị ịnụ nwaanyị ọzọ nwekwa right ha ya esekwara ibu gị pụọ ịgba na ada like okwu m unless ma gị na nwoke ahụ mee ihe a na-akpọ court marriage mana ọ bụrụ na ọrụ njọ ọsọ gba akwụkwọ n'ọkụ iba mgbede ma onwe dị otu ahụ adịrọkwa ihe dịkwa otu ahụ adịrọ di gị sị gị na ya na-anụ nwaanyị na ikwere eme ịpụọ oke bụ ihe uzuzi m brain nsị ya ọga I'm not interested in ebe m na-eje ebu kedu ihe ọ ga-eji abụ ka ihe ga-esi otu adị ihe ga-esi otu adị ihe ga-esi otu adị kedu ihe ọ ga-eji dị otu ahụ ọnụ na-eme contract. The lady was first hearing the voice note ni on send the series. The man was shocked. Onye na-enye nwunye ụdị advice ka ọkpọrọ ya je ebe nwa ebe a eje ịrụrụ ya ọrụ nsị ifugie ọ ga-akpọ nwunye gị je ebe a ga-eje ịrụ ọrụ nye ma bụzi onye bụ ezigbo mmadụ hey, my gender una to do. Then the transaction say mere isi be digi gbap. Na wana another information na pasare. Ichene nwere onye ebu cross na di. 3 million na akita ka esimie. Njubazie the man gini onwe ebo no sign the contract gbasara 3 million gbasara moko o say come on voice note ni ajibasia na okwe ya akwa say nsi o te na arakwana na akete ga ore ke ye wetia keta aka na agbuarizi mbe peace kina di na nwunye ga-enwe okwu inweru nne na nna why not run to your people obugoro na digi na onwe nke o na-eme igbajedebe nwanne ya nwoke ma nwanne ya nwaanyị na ọka esi eme iru ebe ahụ n'ọkpa aha ahụ ha maka adịzi first to ịkpọba nwanne ha nwoke kedu ihe eji nwa ụmụnna enwere ụmụnne ime obi nwa ụmụnne mpụta ụmụnne ime obi bụ ụmụnne digigodu na gị na digi na-enwe okwu ịgbakwurugodu ha ọ bụrụ na onye abigoro flat onye goro gị na ụmụ gị nni for days ihe apụọ ya na yo ga-akpọ azụ ọgba nwanne oke bịa kpọrọ nwunye go nke anyị nwụ na gbapụ ka ịcha ka nwoke ache nwere ike chọọ na ịpụ na je erarị ọhụụ je mere ntaji ime ime na ịma na onwe ebe ikpe ga-amagide mmadụ enwe ebe mmadụ ga-adịkata right ịtọ ọnụ dịba wrong ono danger. So whereby put the very akita. The family of the two families are gaining peace. Are the go involved on the lady must return back to the house. So young warrior. And the man, if not, Piani Wakoko. Yes. Yeah, the man is which could do maka the influenza kayari a dentia. Unless me decide to go query. It was any Orurana and Kaho. Akwamaka pilot po man nka abasam. Yes. But I want the young ladies here, don't push further. Don't push further. I debut you to about till after the 17th of January. Me korochaze na ebobu nunu bi Abuja. Yeba flight me came put no settle chaze then bezenyeze the full details. Nwekwe onye m na-eji o. Photo onwe ụfọdụ ndị na-eme ha na di ha nwe okwu nsị anya ọ bụ na agbaga nkịtị so na bute ya n'iru akwụkwọ jee chọọ ndị nwere uche ka ha were amamihe fọchie ike ewepụ ya that is okwu anago to the extent na ka njedebe ebe a ka ghara ịtọ mmọnwụ ụmụnna amani